ụmụnne m ihe m chọrọ isi ihe bụ vegetable soup nke wụ tọtashelo shọmgbọ. Anyị na-eji shọmgbọ esi ibe chinye tomato kwọọ wit ose. Ile anya ka anyị hụ tọtọshi ka m emecha be mma mmechachi ya ọfụma, mmecha shọmgbọ pịkọcha anya na tomato na ose kwọọ. Onye nche ka m bido ọrụ na ihe anyị na-eshi ite ahụ vegetable soup. Vegetable soup la how many vegetable? Ebe eji green vegetable, mme eji water leaf, mme eji kwelu punk leaf, then anag me eji curry leaf. Owo me vegetable la. Aga m ejikwe nchụanwụ, obere nchụanwụ ga-abịa. Onye ka nsị ka m gwụ ihe ndị anyị ga-eji wee shie ngwa na-awọchị ka efu ihe ga-eme. Ụlọ ahụ bụ ihe m ji eshi ịhụla na sprinkles. Onye ka m na-asa esi ya dị ọkụ aka ya hụ esi ya dị ha ụmụnwa ga-eji mmiri ọkụ wụsakasịcha ike na-asị onye ka m na-asa ihe maka na amịmị ya amị direct. Afọ ya etinyela m protein n'elu ya, wetin m kọrọ itu ka ọ sụọ ọfụma gbọdọgbọdọgbọdọ. Ụlọ ahụwolo ọhịa la how many leaf ka m ji shie. Nji vegetable bụ ihe green do ya, ugu do ya, water leaf lọ n'ime, scent leaf lọ ya, nyala curry leaf. All this leaf ka m ji shie. Nji ihe m chọrọ ịbọwara ọha mụchi ya my protein mụ ma alụ ma azụ ma ihe niile ọnya ka m ji shie. Even self I blended m shọmgbọ, tomato, ose, blend ya niile together o shie, wee chinyekwu ma onions ma garlic ma ginger. All nya ihe niile a ka m ji wuo shie. Ile ihu ọhịa na anya ụlọ ọhịa akwụrụgwọ ọhọkwa obere ọhịa ka m shiri mma ekperibi ịchọ iji ọhịa ri rice ọ magburu onwe ifo Sunday rice makwa afọ Wednesday rice. Nne ịchọkwala iji ilo nri olulo iloke a ịya akpọ m ashị m ada akụ ada mma dole achọrọ m iri ahụ ọjọọ. Agwa m oluchi olu na mmepe restaurant ọhịa la m chọrọ iji iri ihe a. Achọrọ m ịtụkwula dining, achọrọ m ịtụkwula ala nkichi wee rie ka o ba ushikala ile ọba m rike ha ala eje ruo m alaka arahụ m ụra. Ịhụgwi ọla adụ mma ile eshi ihe ya eshi ihe niile ala aga nke ọma.